Na-asụlụ egwu asụ dị n'ụma na-ekwelu mekwe ma nke melu ngụpụta kacha ụtọ gbawarụ m oji ya bụ gbusiri ikeri nne gbawarụ m oji mana ọ bụzi nka ka eji alị ya gbawarụ m oji mbekwu gara malụbido gbawarụ m oji asị na ọhara kata ka ọ na-agazi gbawarụ m oji onye ụwa enwe enyi ọma gbawarụ m oji onye amụma ara dịle na amụrịa gbawarụ m oji ya na nkịta ọfịa bụ nwanne gbawarụ m oji anụ ufe bụ udene ka ọ na-azakwu gbawarụ m oji mana aja ara wa nkenu gbawarụ m oji ụzọ afịa igbu udene na ọbụkwọ ntụ gbawarụ m oji ịda mbabi na-agachi azụ gbawarụ m oji ọganiru arọ maka onye nkolopu obi gbawarụ m oji onye igarabada bụ onye ruru abụ gbawarụ m oji ezulezu ememe alụlalụ ebe nchukwa gbawarụ m oji o ji ọnụ egbu ọjị saa gbawarụ m oji akpachala ekwe ọ gafela ọdụdụ oke gbawarụ m oji ọfụrụ dike aka gị ife ọkalụ gbawarụ m oji onye ume ngwa pụta ọkụkọ mkpụrụ akwụ gbawarụ m oji bụ onye ya si n'ogwu maka na doji gbawarụ m oji ebe ama n'ife afụ na ọchaghalụkwa gbawarụ m o oji jiri ọnụ lechaa o were ilesalụ gbawarụ m oji okwu na-efifie were abalị megharịkwa gbawarụ m oji ọnụ efu na-alụ nọ n'aja igbugbu gbawarụ m oji ma ikuku bịa otu unyi ụlọ n'ogbo mmiri gbawarụ m oji ụchụgbakwọ ndụ ji egwu ji abalị agba gbawarụ m oji anasokwo ndụ oji egwu eti mmanwụ gbawarụ m oji mgbe ngana gbawarụ m oji mgbugbe gburu ọbịa gbawarụ m mana oji enwere ajọ mmụọ o ji isi anya ọkụ gbawarụ m oji azụ anụ ka o buru igu ntị echie gbawarụ m oji isi na-egbu ogidi ọwa nkụtara akpụ gbawarụ m oji chọọ nwoke na nwoke du n'obi gbawarụ m oji ebunukwuru na nwoke na-eri n'ude gbawarụ m oji akakata agba ọkụrụ ka eji amadị ike gbawarụ m oji ọdụ ka mkpu medọ na ibele mmiri gbawarụ m oji ebili tụcha na arụ mkpu ma o ruru ike gbawarụ m oji ọkpọchi ntị ka ejiri kee gbawarụ m oji na ntachi obi ịnyịnya ibu ji aga n'ugwu gbawarụ m oji ụganida ka ọdabụrụ na ama abụba gbawarụ m oji uzokozu arụ mmiri ogugu jajalala gbawarụ m oji ọkụ na-agbụ ite orugo gbawarụ m oji ologbobe ezi n'azụ gbawarụ m oji kama na ọ na-edebekwa iwu obodo gbawarụ m ka oji okwu na ụka ghara ịgakọ ife obu n'isi gbawarụ m agụ ọrụ n'ogbe gota na amacha ọrụ gbawarụ m oji orejere ife ọzọ sotu ife o ji bi ụwa gbawarụ m oji agụ ogokata bunye ya ụwa niile gbawarụ m oji anya atọ nwa nduru na akpa akịdị gbawarụ m oji ajọ na-achụ ụlọ akara aka n'ezi Gbawarụ m oji. osi na nkwụ dapụ jebe n'ọjị kenu gbawarụ osi m nwebu oji na ọgbakọrịcha anya bụ agụ ya egbu ya gbawarụ m oji ma ọrịa gbughị ozu ya na ya were naba gbawarụ m oji na ya ghọta ọ na-edo n'enu gbawarụ m oji atụ ndị ife na njuju ara ajụta ife gbawarụ m oji ebe ama na-ara ekpu afọ ime aka gbawarụ m achị oji na-egbo kata ide ọkwapụ mgbo n'ụwa gbawarụ m oji ka apịachalụ ya ilo na ọya bara anyị gachalụ ya ilo ebe o si